Ndị executive mụ na ha rụrụ ọrụ, ekelekwere m ha ọfụma, ha rụrụ ọrụ. So ana m asị biko unu mara aka anyị ji ruo taa ka anyị jikere na-aga with the new executive. Because ihe nwere mbido na-enwekwe njedebe. Today was my last day as executive. So ekelere m unu very well. Udo dịrị unu niile. And now, number 3, I am on election. 4 of them will come out under 2 minutes to address us and tell us their agenda for this union. We will start with inviting Victor. Counting of the votes. 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28. So the number of the people here corresponds with the number of votes cast. Conclusion of the counting, and we are satisfied with the turnout, the exercise. The understanding is variant. After pronouncing the winners, our next job will be to swear them in, and we will depart from this seat. So we go ahead and call the results. We begin from the provost. 2 people contested, Nwobi and Chigozie. Nwobi got 11 votes. Chigozie got 13 votes. Welfare contested between Agu Walter and Obi Chigozie. Oba Chigozie got 7 votes, while Agu Walter Collins got 20 votes. Wow. We proceed to the vice chairman. Contested between Jude Godfrey and Okachukwu Wilfred. Jude got 11 votes, while Okachukwu got 16 votes. We go to the ultimate, the culmination of the election. Contested between 2 giants. When 2 elephant fights. Daniel Ebosin and Victor Okod. Ebosin got 6 votes. Victor got 21 votes. Stop that! We will invite all the winners and those who returned unopposed to file out here. We invite Victor Okon. Kenneth Ejebura. Uche Obiawuzie. Oscar Akanazo. Walter Collins. Chigozie Nwachukwu. I, you mention your name. I do solemnly swear. Do solemnly swear. That I will dedicate my efforts. That I will dedicate my efforts to the well-being of Imo Forum. To the well-being of Imo Forum. Promote their welfare. Promote their welfare. Protect them from harm. Protect them from harm. Uphold and defend. Uphold and defend. The basic law. The basic law. And the laws of Imo Forum. And the laws of Imo Forum. Perform my duties conscientiously. Perform my duties conscientiously. And do justice to all. And do justice to all. So help me God. So help me God. A round of applause for them. In the election, one person will win. Thank you so much. Na I get you the best we can to make sure that I get move this our union. Great. And I know you go now to our former chairman. He is my mentor. I saw in him what leadership is all about. That the leadership na union. Come on, somebody that likes to bring everybody together, both young and old. Somebody who onye chọrọ ka udo nwee the love and the passion for the union. That was what I learned from him for good 6 years. Na onye asị jide ka o ji ịma na ihe ọ na-eme dị mma. Ana m ayọkwa ya ka ọ na-enyekwara anyị aka ọbụlagodi ka anyị batara ọhụrụ ebe a as new members. Onwekwa advice ọbụla anyị niile as our former chairman anyị ga-emekwa extend our hand of ask from him and anyị ga-eme expect na ọ ga-enyere anyị aka. Ana m ekele unu niile. Enweghị much to say than to say unu agbalịala effort niile unu put to make sure that the election and anyị mere ya mee ya ofụma mekwere ya everybody adị happy. Because na ọ na-emere ọwụ na-emere election kama na emere election ọ gaa n'udo enweghị anybody ọbụla nwe onye feeliri cheated ma ọ bụ onye ọbụla feeliri na emegidere ya. So ana m ekele unu, asị m Chineke nna gọzie unu maka time unu wepụtara were zọrọ anyị mere anyị this election. God bless you all. Ya ga-edisappoint Ebu ex-chair. Welcome. Akwa ịkpọpụtara anyị. Ya gasịrị gị. Kee ka obi si gị ụbọchị. Ụbọchị taa dị m mma, obi dị m ụtọ otu ihe niile siri gaa n'udo, otu anyị na-esi emebu ejiri mara anyị ndị udo. So ana m ekele mmadụ niile na-ekelekwa ụnụ nwa executive nwa general secretary anyị. Biko ama m ihe ị nwere ike ime. She declared that I'm very happy. Ana m ekwukwe sị na that is na ọ dị ka ịbara m n'obi n'ịzọ ọla anyị. God bless you. God bless you. Welcome. Ebu. Congratulations. God bless you. Chairman, advice, and my second there. I was also surprised. I'm happy. Man of God, thank you for work well done. Welcome. I wish them the best. Man of God, the observer himself, the man who was there when the result was declared, and the man who approved the result, and the man who gave the permission that the announcement should be made. Yes, yes. Yeah. Very well. Thank you so much, my Can you brother. wish you the new administration? That is, I'm wishing them the best, and I'm always there for them. God bless you. Fine. I think I'm happy for the new administration. And I hope na I get more from my. Nwanne nwoke, ọkwa ịhụnanụ ka o si aga. Ọkwa obi dị gị ụtọ otu o si na-aga. Ya gaziere gị. Yes, o. Amen. Ọkwa obi dị ụtọ. Ọ na-aga ọfụma. A ga-azere gị, ama m unu ga-achị ọfụma. Aha Jizọs. Nwanne mmadụ. Leenụ ka o si dị mma. Mmekọrịta nke ụmụnne na nwanne. Ụbọchị taa maka na obi dịrị ya ọbụla ile anyị na ọbụla na-enweta onwe ya ebe a na-aṅụ amịrị bụ ọtara ihe dị mma. Nwanne mmadụ ọkwa gaala ọkwa onye na-enwe aṅụrị. Nwanne mmadụ ọkwa ị na-enwe aṅụrị. Na ihe na-emetụta dị ọfụma. Ọ ihe ọma. Ndewo. A ga-adịrị gị na mma. Ndewo. Nwoke ọma. Ọkwa ịhụlanụ. Daalụ daalụ. Ezi unu na-eme na-abanye. Ọ otu kwesịrị dị. Ọ otu kwesịrị. Udo dịrị gị. Thank you, sir. I can ask him, sir. The former vice chairman. Now, I the new integrate to move the union forward and do better than the founding fathers. This is my prayer. The chief himself. You know? I wouldn't let him return and I can't really not. Yes. Yes. We are happy. Thank you. Now we are enjoying. We are enjoying. Theos can be. Aliku, Chief, we are enjoying, my brother. We are happy. Media man. You're welcome. You're welcome on board. Yes, sir. You don't want to. You're welcome. I can say it again. Imo Forum, Imo Forum, Imo Forum. I'm not saying any other thing than to give a vote of thanks. Whatever that is begun very well should end very well. Ihe mekwara mma, a na-akpọ ya mma. This is, for me, in all honesty, the best gathering of Imo Forum since I became a member. Hey! Everybody was happy. So nice, so nice. The love, the sharing, the camaraderie, the realization, everything is so heavenly. This is how God loves it. That brothers should together, interact, eat together, enjoy themselves. No fighting, no quarreling, no bickering, no attempted fight. Oh, wonderful. So today, I am so grateful. Everybody was happy. So nice. Keep rocking to the vibes of DJ Blaze. Onye meje n'ike jizi ntị iluzie solu akụ na biri ịnata kwala ị na-agwazie ka mee ya n'ụwa mụnụ okwu mgbali igbo ikechie ntị iluzie bulu ahụ onye omebe ezi na n'igbo okwu mgbali igbo ikechizie ntị jebe iluzie wụlụ n'anya ya nwanne m ebe n'ebe n'ebe onye omebe ezi na n'igbo ọgazi amaka weji na-agba mmọnwụ ọgazi amaka weji na-agba osiri onye ọma ọnụ nkenke na ejiri ekeke na lọjika nsadalụ aji ashakata nna mụrụ sadebenu aji ọsadebe ebelu ọsadebe nna ya mụrụ n'obi obi amụze n'osiri nwa ọsadebenu nna m nna m na nwanne m ebe n'ebe n'ebe na nna m ojeligwe ogbu evi nne ojeligwe bijima nwanne m ebe n'ebe n'ebe na nwanne m ebe si na ebe na Keep rocking to the vibes of DJ Blaze. Nwanne m ebe n'ebe n'ebe onye mmebe si na n'ebe ụwa.